So ndị be ije Enugu since ngwala unu na dad unu si na ọgwụrụ nwatakịrị dara ngwụrụ ọgaba ije no fake unu eju na my inbox mana nwere nchọrọ igwe unu nche niile eju na my inbox na-asị m go and verify nwanne I don't verify verify go m so ndị be ije Enugu a confirm go m na nwatakịrị afọ nọ na hospital na-anarụ treatment of ihe na-eme ya eze treatment wee dị mma dad unu abịa sị na ọgwọrọ dị nwatakịrị unu bụ ndị wayo ngwa na enye m na homework jee verify onye dad unu gwọrọ ọya dara ngwọrọ na Ezeaku n'ọgwụ na Nanli na Nkanu East na Ụzọ 1 na kedafa local government Enugu banya niile n'isi ụzọ Igbo Eze North, Igbo Eze South, Igbo Etiti, Nsukka local government, Ụzọ 1 local government, Oji River local government. Ngwa jeni kpọta ofu onye dad unu gwọgọrọ ya dala ngwọrọ kpọta na ofu onye unu je eche ihu nu ya ma ọ ga Jesus bụ akpa m. Sorry to use this word. Yeah, Jesus abalị uru n'ụwa. Ndị dibịa na ndị Jesus just were unu na-awa anyị nụnụ. Okwefe ka anyị si eme aka aja na-emoto nwanne m nwoke pati. Elijah Enugu si na nna arụ tipa na Ọnịcha. Elijah Enugu na-ekesa achụ ego ya by from scratch. Na anyị na-aja akị ya. Ewetaghị ihe iji achụ ego microphone, wayo ka ị na-egwu, ị na-promise ndị mmadụ ihe ọma. Wayo ka ị na-egwu na ihe anyị na-arụ na from scratch. Nwanne m nwoke pati, I told you no a complete yellow truck. Na the cave ebe a. Na the cave here. So obere oge na hanging ka anyị na-emati ego bakasu. Bakasu adịgo. Nekwe nke adịgo Elijah Enugu na ndị otu ọhịa bụ ichu ego ọ bụrụ ịkpara microphone every week jee gbata fuel gbunye na chain jee go amp gbunye microphone on with the due process onye China nye gị command on and off iwe na-agwazi ụmụ Igbo ekechiri akara aka gị onye ekere gị onye nọchiri gị onye si gaga na n'ilu onye si gaga na n'ilu efure ya n'afọ ya efe na nke adịrịgo na-ene nke a going n'afọ ya from scratch my brother ihe anyị chukwu nọ n'Owere ọ gị nwagolu nke a na-ekwe ya kọpụlụchago moto gị ọ dịgo going ọ na Owere je na-ebu aja ọgwụ na afịa jee chọọ ịfụnụ ya alụ na werezi na ndị mmadụ jee na-echọ ịfụnụ gị alụ kedu ihe ọ na-arụ Elijah Enugu nwere aka ọrụ ọba microphone anapụ ndị mmadụ ego na-emoto atara m afụ zụọ moto na Malaysia anyị nọ ọrụ everyday anyị na-ezu ike mmiri na-ezo anyị ji alụ ọrụ so jee na-echọ ịfụnụ ya alụ ndị ekpere ewere na-egwu egwu were na-agba okompi afịa so jee chọọ ife ị ga-eme jee gbawa mbọ na enweghị Jizọs na-enye ego onye ọcha na-alụ bọtụn akwa dị n'akwa gị were ya kreti ego filo anịnwa na-asa ebe anịnwa sanpepa anịnwa daarịa na Nigeria let me see import ka a na-eme common sanpepa a na-eme import n'afịa ị nọrụ na Ezeaku na-ekpe ekpere na-arụ St. Peter's Church ka Jizọs wee gozie gị bụ onukwu ịbụ onye ala isi adịrọ gị mma bịa mebisi ya na be anyị na-enwe evil spirit kechiri anyị ga n'ihu arụ ọbụla agụ ga na-egbu n'ofu ofu nwa bụ ndị ụka ebe na-achọrọ ichegharị Amadioha ha ba agụrụ osimiri nje aba ga na-egbu unu na-ati unu kansa n'afọ breast cancer stomach cancer ntụ na-echegharị anụ unu abịa ebe a saa anyị isi anyị amazi the work of government anyị na-akwari n'ụlọ ekpere ta anọda ma unu nwa sị na unu agwọ ọgwụ ego na unu na-eme dibịa ọgwụ ego arụ ọbụla agụ ga-egbuchi unu ndị oshi criminals ndị ori na-ene ihe anyị na-arụ na-ene within 2 weeks na ngosi gị moto ema mmazi ntasị afọ niile na isi mbịa nye gị 10% ohere ogbogbo gị nụ echi afụrụ ga-etụwa gị ime nga egwu abịrịja kpapụ gị ezenụ arụ nsị niile nọ n'ala Igbo chụwa ndị ụka Akacha Ezikagu chụwa ndị ụka Adaorelo chụwa ndị ụka Ifogorobo chụwa ndị ụka na unu bụ ndị ori a na-akwụ my age mate ụgwọ na London bịa ebe a from nwata gị na-akụziri m ka Jizọs si gozi Jebez ọ mandịrị unu na mma mgbe anyị pere mpasa anyị na-eje every Saturday anyị na-eje morning mass ije wee gbalụ mmiri asị gị na ọka gozie mmiri afada bịa okporo nnukwu eche na mmiri asị gị nwụbụ ya ka Jizọs na-agọzi gị ọ mandịrị unu na mma unu wo ndị fada na ndị pastọ ọ mandịrị unu na mma TB Joshua kacha kara esi nkịtị hitiri akpa nwa ọkụkọ ịhụ TB Joshua nwụọ because of lack of proper facilities to handle his case the same day ka kacha kara esi hitiri nwa banyị na Malaysia na ebe ọ na-agba bọọlụ akpa emergency jụọ ife na ma wee were helicopter bịa na field ebe a sustain go there n'ime fly jet before eburu ejewe n'ọgwụ ị na-akụziri m miracle do you know why you are teaching me miracle you want me to be a lazy person
mgbe buru ugbo ada akụziri ụmụaka ihe bụ mmiri akụ nwata mpa na-eji ugbo kpọrọ nwa ya ọgba ngada n'aka ugbo nwunye soro ya gba ngada ịghọta na-ekwu ama m ha small ndị wee soro my dad na-eji ugbo nna m na-akọ ugbo nsị ya n'ebe ahụ na-akọ dị soft because n'ebe nke m na-egbu ya dịka osiri ike nchekwa saịdị ahụ na-akọ ọbụkwa ofu ihe ọ bụ na ihe mọzụ na-akọ ọsị nọ na pawa nke aka nke m na-abịa na-agwa anyị okwu mmiri akụ na Elijah kputere nwaanyị nwee si ihe ọ ga-eri wee sị ya na inye m ihe a Nwachukwu inye m mmanụ a wee were inye Elijah wee werezie mmanụ na-ekwuru okwu chi bọtụrụ wee gbajuo buta 100 1000 calls every day to aga meseji sa pọmpụ WhatsApp inbox maka ọsọ na ojidego unu ndị ori ndị oshi ndị ụka arụsị dị n'ala Igbo bụ unu bụ anyị n'ụwa na-emebi ndị ori a na-etere n'ime Reverend Fathers unu agwa anyị n'ụwa na-emebi a na-arụ more seminary schools anyị nwa na-eme real estate ịba ime ọhịa ị na-abịa St. Peter Parish igogolo ana 1000 plot 5000 plot St. Peter Parish St. Paul St. Silas Fanel Ghana na nke adị n'ụzọ ekwe egbe side ụzọ Nsụka be anyị ndị ihe da Pentecostal over 5600 plus 5600 plus n'ụzọ Nsụka be anyị ebe anụ echi na ebe ahụ ori otu a na-arụ university ebe a ebe a mepe echi ha plot we are 10 million you check 10 million times 5600 is running in billion ọ sị gị kọwara Jizọs aka anụrụ m na ị na-enye ego anụrụ m na ị na-enye ego anụrụ m na ị na-enye ego wee bịa na ọ bụrụ eziokwu na afụfụ anyị na-ateba na-enye ego ị na-afịa unu na-eme ekpere ndị fele eme 21st century ị na-ekpọ God of onye ọcha ka ihere mee unu ndị Igbo shame on you shame on Igbo woman and man that enters inside church to go and pray for miracle and blessing. You are not ashamed of yourself in a prayer for protection. Now the Westerners they teach you go to prayer. Call God come like evil spirit in the Bible. The church they may introduce evil spirit, how they work, but they cannot introduce how a motorcycle engine is functioning to you. And when I acquire a force, I you not only motor gas around machine here, Jocomo. Unka had now I could go to give enemy. Now when a person a paper and I find enemy, or bigger about on your jamming as your enemy. And well, I didn't know. And when I get name, your name give onye benebe. Onye benebe benage, onye munchi na ekpere onye amago benebe. Eyatago. Ye ganiro. Onye uma aba jimi ganiro. Holy Ghost fire. Onye wani jimi ganiro. Holy Ghost fire. Onye munchi jimi ganiro. Holy Ghost fire. Kede papa tag. Kede papa tag. Factor ne de benebe. Factor ne de na okpu na benebe. Genye mmadụ $100. Je benebe nke nọ na London. Factory de kaja. Na club niile nọ n'England. Onu most of a village ya ka ha na-aza. Asị Leeds United, Manchester United, Liverpool. Ihe ni na-aba afọ obodo ha. Afọ obodo ha. Kedu football club na-aza okpu nọ na benebe nwelu. Na-akwụ youth ụgwọ. Ọ dị adịrọ ndị benebe na-atụ ego alụ chọọchị. Arụsịa chọọchị eje ebe a na-ekpe ekpere. Ka gozie gị. Agozi onye bụ nna, onye ụmụ abe nwe ezi ego, onye bụ nna dị happy. Mental slave. Ndị eriri eri. Tupu nnata oriri na-eyi 2000 mgbe anyị na-aga St. Joseph ebe na mgbada n'obi. St. Joseph nke lekwason. Enye anyị print ekpere maka Nigeria nọ na nsogbu. Na mụmụta ka esi ekpe ekpere na mama nata oriri. Tie m busy for nothing. Every day na m catechism. Ekpere maka Nigeria nọ na nsogbu. O Jesu, site na ntasi obi na afụfụ gị na ọsụsọ mmehie gị, mmehie ugbo gị die. Mmehie mere onye, mmehie ụmụnne m ikpuru okwu ọbara, ụmụnne m nwụrụ n'enu mmiri. Our ancestors ndị ọcha ha ngala ha ngịnụ. Ndị ha bụrụ ọnụ, ndị ha tụrụ chain, kpuo maka na isi m na ọbara gbara Jesu. Ọ gbara na Jerusalem. Enwebeghị ụdị community Enugu Ngwo. Afụrụ ugwu onye ama ebe ya eje kpọgbuo Jesu na ugwu Calvary ka afọ. Ugwu Nwansi ka nọzi. Ugwu nọ na village mụnụ na-eme ugwu efi ma ugwu abe ma ihe niile. Ma ugwu obi. Enwere ebe afụrụ ugwu obi. Ma ugwu oyo n'obe nna, ugwu ọkpara n'obe nna ma afụrụ ya. Enwe ọzọ onye nwere ugwu, bịa be nna m ngosi gị ugwu ka nkụ. Sọọsọ ebe Jizọs dị mma ikpọgbu n'ugwu Calvary, be ndị ọcha. Ndị Afrịka. Onye Igbo, ọ bụ na Islam bịara ebe atọ ị ga na-aza bụ Ndukwe Mohammed. Choma Mohammed. Aisha Choma Mohammed. Ọ kwesịrị ịdị na-aza taa. Ọ bụ na Danfoda ka ezi onye nke butere Islam kwa Danfoda ka a na-akpị ya. Ọ bụ na onye nwa bụrụ ụzọ nweta ana Igbo before Portuguese agrap ana Igbo. Ị ga na-aza taa Nwoye Mohammed Isa. Mma na-agwụ na reality hit gị. Osi reality akụ gị.
Ego na data reality. Data gị gwenwe ekpere na ekpe otu aka ndụ gị dị. Bosi ị ga-enwe breast lump. Bosi nwa gị ga-enwe fever. Ihe ọdụda na-adị ya kama ị ga-akpọrọ ya jebe ezigbo ụlọ ọgwụ ka mmalụ ma o si na brain mara ihe na-eme asị gị na-ekpere na-ata aka nwa gị aga anwụ. I'm beating my chest na agwa gị. Ama agwa ka ọ bụ. Ihe arụ jewe ụlọ ọgwụ. Isi na mmemme ga na Jizọs ada agwọ ya na nchọ ka ị dere ụna na-akpọ m iyi. Flood on my inbox na ngwado na Elijah Enugu ma fake miracle. Oh, nwa baby virgin bi ene ma arrange nya nwa de emeza arrange ọkụ ya. Nwa virgin si na ni agwọ na ihe da ndị ala ka ogene ka ọ si ni agwọ. Elijah Enugu si na arrange ka ọ na-eme. Na nwa virgin bi ene ma arrange. Elijah Enugu de emeza arrange ni ka Elijah Enugu bere. Ati egoro mu na ọgba ya unu ga anụgide ọgụ to business arụrụ anụ na akụsa. Maka Elijah Enugu training nwa virgin kalizie ya bra agboro. Ịma na agboro nke nwa virgin dị ndị a na-efuru ya ma ọ mana ha nwere sense. Ọ pụta mbọsị asị na member ya na ya fụrụ ka member ya na-abụ gọvanọ. Na Jizọs bụ ihe na-eme gọvanọ. Anyị hapụ member ya abụ gọvanọ. Jizọs ya ha ewere member ya mee gọvanọ. Onye ha ma change kwa Nigeria ka ọ dị ka Dubai. Otu Jizọs si n'aka Elijah Enugu nye anyị Buhari. Buhari wee ye anyị n'ite. Mepe ozi good luck Jonathan, you should honorably resign. Now, Omangwa Tinubu to resign because the masses are suffering. Ha ga na agbaji unu ka Jesus nyere fa aka. Omandru nu na mma. Omandru na mma ndị church. Asị m mmụọ niile nọ na Igbo gbu unu. Mmụọ niile ihe niile ogidi ji ide ebube. Aro bụ na-agụ mmụọ obosi ji akpa ike. Ụka. Chụwanụ ndị ụka. Mmụọ niile Ọnịcha ado ji eje ọgụ chụwa ndị ụka. Chụwanụ ndị ụka isi ka eziokwu anụ nwa kpọpụta ụmụnna anyị from. Gị nwa bụ nwa Chineke na-aza ngọzi Chukwu mara Chukwu. Onye ọcha bịa nya gwa gị na Chukwu mụta nwa befa ikweta. Ikwete na Chukwu mụta nwa na befa. Ị na-agbagharị a na-akwụ onye ọcha ụgwọ every month ọ bụzi echi onye ọcha ya agọzi gị. A na-akwụ onye ọcha ụgwọ every day ọ bụrụzie God of onye ọcha na-akpụ citizen ụgwọ ka ị na-akpọ ka ọ bịa gọzie gị. Ị nwere ihele ihe onye ọcha create enemy ti na-ekpe ekpere ka ọ dịrị gị mma. Eze akụtawaza afọ nkwawa baro. Jizọs nyere m ihe niile na-ada ebe a tipa niile na-ada ebe a Jizọs nyere m ya mana e nwere ndị nọ na dustbin nkịta na Owerri road amanfụ dị iche ahụ. Chimnefe bụ Chukwu nyere anyị resources nye onye ọbụla ofe ọgbọnọ ịkwọ nye ihe tago ndị ọcha wetazie m Jizọs ga select out of millions of my people gọzie m chie m eze ndị ọzọ na-akwa balo kịtịkpa gbagbu unu. Ihe a bụ mgbe unu ji bupụ ụbụla anyị ka anyị yali fight gọọmenti mana gọọmenti kwesịrị isi from resources Chineke nyegolo anyị generate ego this show na onye ọbụla nọ na Nigeria na-eriju afọ. Unu ewepụ uche anyị from there na-akọla anyị na Jebez tara afọ. Kedu ihe gbasara Jebez ịta afọ n'onye Spain? Ana m ajụ unu ndị nọ Spain na n'onu m enwere ihe gbasara akụkọ ịkọrọ onye Spain na ka i were Baịbụl kasie ya obi na Jebez tara afọ na were Baịbụl na-agba mume na-ata afọ si mụtaba afọ na Jebez tara afọ mụtaba afọ na obodo mineral resources obodo mma enwere eji mmanụ eme obodo nwere gold obodo nwere ihe niile obodo nwere diamond egwu code anyị n'Enugu na-ana ji Abakaliki sọsọ chipins na Abakaliki apụta ga-azụ a country. If you give it to a good person to manage chipins na Abakaliki apụta is enough resources to feed a nation. That a nation will live fine. Ndị politician anyị buru ego je park aka na-eweta ego Abacha. Switzerland ka na-return ego Abacha. Abacha mepe ọnụ gwa gị na nwa billion amanda nata ụbịam ka some of us. Ihe Abacha kwuru ego mụ na gị ndị ọcha buru ego anyị na-anụ na agwa anyị na nwere ekechiri akara aka anyị ọ bụ na ndị pastọ na ndị fada kpọpụtara onye akechiri akara aka anyị a sị m arọbụ na agụ chụbafa mmụọ niile nọ na Igbo chụbafanụ arụsị niile dị n'Ekwulọ ọbịa chụba ndị ụka chụba n'ọfa mmụọ niile nọ na Igbo binenu na ya ọchietego azụ ịmụrụ mmadụ otu ụnụ sa nọrọ ndị nna nna anyị ọgụ kunienu na-asa anyị na na-ekechi aka kedu onye Igbo ma ekechi akara aka mmadụ ayọna m unu kechie nke m okweru na-ekechi everyday gọọmenti ekechi akara aka m imepe ọnụ gwa m na my uncle na-eme m ndị bizi na-abịa chọọchị mbịacha ntụ ego fada niile ụnọ ntụọlụ fada ego kedu ngwa fada one na-akụ ụka kịta ọ bụrụ na Jizọs na-enye ego biko kpọpụta na ofu fada ya were ihe niile o nwere dowe n'akụkụ ka m were nke m were dowe n'akụkụ tinye anyị 1 million ka anyị jee ma ofe afịa nye anyị 1 year fada aka m zụta ego mkpu ite movement a ebe ọ Jizọs na-enye ego kpọta ọfọ onye ori reverend fada nye ya 1 million nye m 1 million jie ka anyị ma ofe afịa nye m na ya 1 million ka anyị gba mbọ for 1 year fada aka m zụta ego mgbe ite movement anụnwa ị bụrụ reverend fada were ụmụnne gị na-egwu egwu ị chọrọ ịzụ ahịa na main market ị chọrọ ịzụ ahịa mgbuka eho reverend fada ama mpụta mmepe shop na mgbuka soro anyị na-agba mbọ ọ na-ejeri Britain ozi andọ ihe lọlugard King Leopold of Belgium ọgwa afaka fa na-eme
See for goes when I na fala. How always go so fast people this period. And what them inferior. Ekocha yo na mbuka. You buy the channel aba. Men market ganje yesterday. Make off and those if for gande money see giri. Before nyale moto see ba agafe problem. You buy the chini na make off you go general reverend father. Ihere megi. No. How many body born by woman in Europe and have not treatment cancer? Only one cancer. Nana here Juna one treatment. Oh for nyafa. Now Europe I only Jesus. One more for any single citizen. No cancer today. Edo is in a year the call or there's another treatment. Nobody. They all have access to hospital. Man be office I. Be careful mo na ibu branch ala fe let go. They don't have access to hospital because the churches are telling them that Jesus na warrior. Church we see pressurize our government, create a standard health insurance that will make sure that everybody key into it. It is not our priority. Our priority here is to pray and so that those things will not occur. Who told you? Every living human is prone to sick. Anybody can develop sickness. I went China some months ago. Mama me mbali seba to oka seba to Port Harcourt to where I went to the best hospital in Nigeria in order to save my life. Never na sing no ya blo maka ki Chineke kpo ogo oku but si ga enwe cancer kpo ma that is alon si agbu ogi no ndi ewu nda Hausa ju na agba ball Yoruba ju na agba ball the whole ndi Europe worukwu na agba ball nna za ndi Igbo ihe anyị bụ keta ya bụ ndị Igbo o ihe a ka ndị nna anyị mere bụrụ ndị Igbo bụrụ ife ha bụ nwe one of the best culture in the whole world, best musical instrument in the whole world. Onye nka na ha akpọ m pick call ya na oyoba gị no na ya na anwa anwụ ọ gaghị ekwe ka m use my phone Chineke mbọ ya ọnụ keta ọbụrụ ya ma ngwa m use phone ji ego m gotenu unu na-eme ekpere on Wednesday kpochie shop ni na-eje ekpere Jesus na-agwọ ya anụ mpama and imego na CT scan CT scan machine ị na-atụrụ m gasị ọnwụ ga-egbu nwa gị na ọkwụnụ nwa na-ede eri na Jesus ya gweba nwa gị ya anwụ very soon bọsọ m na ihe edu nwa gị jụ n'ọgwụ aha ma mbịa ọ ga-anwụ bọsọ onye ọbụla na-ebe a na-ekwu na Jesus na-agwọ ya mana enweghị onye ebe nna gị gwọgọrọ ya the last malaria mee gị ijere ụlọọgwụ bọsọ ọbụla ị ga-eji ụlọọgwụ ma ọ dụrụ nwa gị jee ụlọọgwụ da bebi wo ọnwụ ga-eso unu eji m aja anị na-abụ n'ọnụ aja anị a metụtara Igbo niile ụnụ nwa na-eduhie ndị be anyị na Jesus na-agwọ ya ana m abụ n'ọnụ na-eke na oye na afọ mbọsọ ọbụla isi ga-awa gị jegoro ọgwụ ndị China na Pakistan malọ Jesus lụrụ ka eje mma yari nwa ọbara Jesus yari nwa olive oil a ga-ekpochi gị wite aja na mkpu ọ bụ na nwa gị na-aya alụ iji kpọrọ ya jewe n'ọgwụ kama ị ga-akpọji ụnụ ka Jesus gwọọ ọnya na ma o jegoro mmiri nsọ aja anị anụ nwa ga-eme nwa gị a ga-ekpochi nwa gị na n'ili ise ọ dị n'ọfọ otu a nsikwu ya ka ọ dị maka ụnụ dị efu ndị chọọchị bụ ndị ori ndị na-egbuketa ndị mmadụ n'ọfịs m tibe mkpu fụ nwaanyị m ọnyarị Virgin Maria nyalụ nka nyalụ nwaanyị nwere breast lump need surgery ikwu ya na ihe mere eme na atak imeme mmadụ atak bịa mee m atak otu a na kọpụrịtịpa bịa mee m atak na mmụọ ka pin ayara ịba mee na atak ka ayara ịfụzi n'ụzọ ka ọchịchịrị gba ahịa onye tonite ime okorobịa na Naịjirịa jego microphone okwu otu Bible Galatians chapter 10 verse 18 Deuteronomy 4 verse 15 ị na-ekwu otu Deuteronomy gbamgbam niile eji ekwu ụlọ niile dị n'Afrịka China ka o si ama gbamgbam niile Ghana na-eyuzi Nigeria Tanzania Uganda Zambia ọ dị Africa si China ebe abata China na-asụ be ha na-eme omenala onye Afrịka na-ekpere Jizọs ka onye ego goje patronize onye China onye ndị iberibe ndị abụrụ ọnụ Chineke kpọọ n'ọkụ na Igbo a anyị ga-efinish unu wit eziokwu onwego onye n'ime anyị gbara egbe unu bụ ụzọ kpọwala anyị polisi onwego anyị gbara ụta nwoge anyị tiri ọkpọ gwa eziokwu ka anyị na-egwu ụmụnne nwe katarat mkpọrọfa ji ụlọ ọgwụ ewepụ ya katarat afụpụ ụzọ thousands onye nwezie katarat ọ na-ha afụta sị na ihe o metere na-eme ma how many Jewish Europe ugburu millions ma how many India Europe ugburu an India citizen miele makojema Queen Elizabeth after Kogocha history how many people England Igbo na befa o miele makojema gbuo Queen Elizabeth e wee jide ya tụọ ya nga how many England citizen ta kpụrụ isi maka arụ ha kpa n'India ndị were ụmụaka ya mụrụ ọfụrụ feed crocodiles na naba anya chetezi azụkwa gị na mpa gị bụ efu St. Peter dị asọ ya ọlụ gị ayọ Chineke kpọọ gị ọkụ Chineke nna kpọọ gị ọkụ Amadioha tiwa gị ọnụ ị na-akpọ St. Peter na-egbu mmadụ na ya ọlụ gị ayọ evil people ndị ụka evil people ndị ụka ndị oshi Jizọs na-enye ego
Jesus na-enye gị na-eje ayọ ndị mmadụ ego na crusade ka onye ga-enye God 10,000 ị nagide from 100 ị nata to 50 from 50 to 30 30 to 20 to 10 from 10,000 to 15 naira na ụmụnne anyị ka a na-ere granọt na-abịa ebe a obodo nwere mmanụ gọọmenti anyị eburu ego anyị paak a na abroad were 300 something million wee go Prada na-eke ndị senator ego ya over 110 senators anyị nwere na Nigeria wee 300 something million go each one na ndị ụka kwesị unite fight by unite na fight ti Satan unite na fight Satan anya agwa na mbọsọ bụ na ị ga-eju ụlọọgwụ iyi alụ mbọsọ na ị ga-eju ụlọọgwụ ma iyi alụ yara inwe ọbara Jizọs yara ije goro healing water ha na-eresi anyị nụ yara ije goro anointing oil na-agwọ ọya mbọsọ bụ na ị ga-eju ụlọọgwụ ị ga-anwụ dadị mụ ebe Ezeaku gwa gị ụmụ kwafe ọbara ụmụnne m na-asị mgba nkịtị na ọnụ na-atụ ego n'Igbo love themselves mụ chinie aka enu mụ sekpụla anya mụ mechie anya ngwa gbasara ya aka ofu ezubeghoro Jizọs isi ya Jizọs nnọọ good afternoon o ndeme ọ dịbeghori oke nọ nchinisi aka enu ngọ novela ngọ angelus ngọ nka before Jizọs anụrụ ihe na-ekwu o take him 4 hours. Jesus needed my 5 hours. Jesus needed my 5 hours. O needed my 5 hours before Zame ekpere onye Nsụka bai bịa kene so gịnị ka anyị na-agwa unu na-abịa ebe a na-akọ si Nigeria gọọmenti na-akwụ ndị kọpa 70 something thousand now. Nigeria gọọmenti bido kwụwa ndị kọpa na 70 something thousand. How many of your children nọ na kọpa ka na-akpọ gị maka